na vidio ikpeazụ mere gbasara Nnamdi Kanu ekwuru m okwu sị tika meet the National Security Advisor. Ewere ihe kwuru tụnye n'ime ọhịa. Some people pụta sị na nsị na ọ bụ security issue na ọ security issue ọ self-determination. Ndị Igbo ndewo, achọrọ m ikwu okwu taa, and okwu a na-ekwu okwu gbasara anyị nwa bụ ndị Igbo. Okwu gbasara nwanne anyị nwoke eji eji bụ Nnamdi Kanu, onye farụ na-eme taa na Naịjirịa agbachicha nkịtị. Ọ dịka na agajụwa enwekwara onye Igbo na-ekwuzi okwu, mana ọtụtụ mgbe ekwube okwu ụmụntakịrị apụta kparịwa onye ahụ na-amara ụmụaka na-amara nga ihe si bido. Enwere ọtụtụ ndị Igbo nwere ike ịpụta taa kwuo okwu anya ha ntị, mana ihe eji agaghị apụta kwuo okwu bụ wepụta okwu ụmụaka ebere blackmail sobe ha. Ọ bụrụ ndị a ga-abịa na soshal midia na-akparị. Na vidio ikpeazụ mere gbasara Nnamdi Kanu ekwuru m okwu sị tika meet the National Security Advisor. Ewere ihe kwuru tụnye n'ime ọhịa. Some people pụta sị na nsị na ọ bụ security issue na ọ security issue ọ self-determination. Mmechi ọnụ m because ejiri m onwe m wee mara ihe m na-ekwu. Ihe niile a na-agata agasịa na m ya, agabichiala m ya. Mgbe ejidere m na 2004 ebe edobere m na DSS office ebe Nnamdi Kanu nọta. Anọ m ebe ahụ for 6 months, more than 6 months. Eburu m si ebe ahụ ka Suleja prison, doo m ebe ahụ from Suleja prison to Kefi prison. Anọ m na prison for 2 good years. Onye bụ case m n'isi mgbe abụọ Senator Chukwumerije. May God bless him, bless his soul, may he rest in perfect peace. Asị na Chukwumerije dị ndụ taa, otu ihe a si na-eme awụ otu ọ ga na-esi na-eme. Ewetuo Ojukwu, Chukwuemeka Odumegwu Ojukwu, onye Igbo ọzọ nwa. Ihe na-eme ndị Igbo na-echi ụra bụ Senator Uche Chukwumerije. Ya bụ kesi m n'isi oge ahụ na-akpọ mana other senators na-abịa court mgbe ọbụla m nwere case. Mana ofu mbọsị in the evening like that, ya bịa na Kefi bịa ileta m. Ọ na-abịa almost twice a week. Ọ bịara osi m, Ralph Maza, oge akpọpụtara m. Ọ sị makwa na enwere mistake anyị mere kamgbe. Ọ sị na mgbe ahụ nne m anwụọ na anọ m na prison, nne m anwụọ na Kefi. Ọ sị na lewe ya gwara ofu enyi ya nwoke, ati nke enyi ya nwoke bụ onye Awụsa, sị na na m nọrọ na prison, nne m anwụọ. Enyi ya nwoke asị ya, ị gakwara ga gwado National Security Advisor. Ya sị ya mba. Ya sị ka meet kene ya. Mgbe ahụ ka ọ gara for the very first time ga meet the National Security Advisor. Meet si that day, she ebe ahụ bịawa na prison before. Na-asị m na taka ya for the man. Na enweghị the man na-ekwuro okwusi but ọ nweghị ya ga-akọwara m ebe a. Ma the bottom line bụ na ọ sị na a ga-erelease m
na a ga-erelease some nwa nye m 90 days ka m were gaa lie nne m chighakwa azụ na prison. Na kefi ka ọ nọ na-agwa m ya na kefi prison. Ọ sị na National Security Advisor sị na a ga-enye m 90 days ma ga lie nne m chigha azụ na ndị otu m nọ na prison ga-anọ na prison a until ma chigha azụ. Na ugbu a mgbe ha na-eme ikwu ihe a, onye isi ala bụ Shehu Yaradua nọ ejighị ahụ gaa ọ nọ France. Last na onye isi ala natahana ka ga-erelease m sisi gwa my lawyer to prepare bail, to prepare for bail for me. Mgbe a na-ekwu ihe, my application for bail nọ na Supreme Court. Binta Nyako refused bail that time. Court of Appeal refused bail by the Court of Appeal. Then the bail application was in a Supreme Court. I say, the bail application in a Supreme Court. I said, but not start another one. But that this bail application, now they watch to the Federal High Court, Binta Nyako's court. Now, I submitted the bail application. No, immediately, only say anapata na Abuja. I submitted an court. Msio ya naba. Iyo kuruta. Oludo 4 days. Here we do change well. And on one evening, the deputy controller of prisons, the in charge of our prison, I've been a window. Waka, me. I said, Chief, congratulations. I say again. I say, I'm just from a meeting now. My controller took me to the meeting. Na meeting now for Ndishi, security chiefs. Na here the guy Makanasia, that was my stay in his prison. Come I told you we on a prison meeting now to Hesina Ghana and I'm very soon. Here program that evening. 4 days after Chukumerije, so the Chukumerije was remaining. So one or two. Uruha Kora Obo Abelole, President Yaradua Nata. Here on Nata, toi, Eshe to Ziakaya, my lawyer, Kiamo, they were a fresh application. Go on at the same court, High Court, Federal High Court, Binta Nyako. In adjournment for about 1 week or so, Burumka Court, Binta Nyako. Yeni na National Security Advisor ku. Ota o shi kuya. Ka Binta Nyako semna. Nangana Galienem within 90 days and come back to prison. That happened. Mane notu na agwante mwatu na ekwu okwu maka na experience nwere ndị na-enwe ihe ha ma onye na-agakwa prison before ma ọ fọkwa the child with treason and treasonable felony ọ pụta owere ọnụ kenye n'ọhịa sịgị na a na-ekwu self-determination bla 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 ọ na-amarọ nwaanyị ahụ na-aga na-adọkasị ahụ Binta Nyako onweghị powers release Nnamdi Kanu onweghị powers ọ ma release ya. As a matter of fact, ịma nke bụ eziokwu Tinubu ama release Nnamdi Kanu unless with the support of the security chiefs and the National Security Advisor.
Also get when a cow was as again. Tinubu, I'm a release one Nnamdi Kanu without the support of the security chiefs and national security advisor. Now, what can somebody in my hand now? Man, here was a here. Because I got going through the process. Some people can say, I want and now self-determination. Self-determination, court, upper court of appeal, as it got to happen Nnamdi Kanu. Court of appeal, they higher than the Federal High Court. Has it got to happen Nnamdi Kanu? Why Panalapo ya? Or Supreme Court to see Nnamdi Kanu. Oh, Supreme Court see ya. Court of appeal, as it got to happen Nnamdi Kanu. Arapo haya, Kelundi Jia. Kelundi Jikwania. When the Kwana as Attorney General, Minister of Justice, Ndiani Nenweke with powers. Release Nnamdi Kanu. Ndia Odibo National Security Advisor. He wanna boss security no ya naka. And when he got discussed with the president today regarding security, the National Security Advisor man no ya. Moga no gidi kwea. Ya bata kwa ya ka president tige bole hini na chine naka. Enwe mgbe unu bịa na court a na-ama janja na eme ndị a na-eme ihe ụmụntakịrị. The judge, Nyako, rụgara federal gọọmenti ọrụ a na-akpọ ya salary. Recuse yourself. Ọ sị ya, recuse herself na ya na-ekpezi. The chief judge, I say, continue with the case. Yeah, continue with the case. He's an employee. Choka choya no. Kika ne bishi aga. Can you home? Fine. It could be easier. When the Kaduru needs it, got to Attorney General. Minister of Justice, got corner now. The Kanu office here. Fine, it's a public place. My name is Kataga and Chair National Security Advisor. If I give me the actual here, give me Kagina and Akpa. Who want anything to do with you? Mana. Oh, yeah, we see me. Here was our security no Naka. I know, but I say, Tinubu, release the one night because now the commander in chief. Mana. And when your game was suddenly released such caliber of person without the agreement with the National Security Advisor, security chiefs. Or when he wanted the consent of the National Security Advisor. Oh my man. Oh my man. Yakwe, not the reason Nnamdi Kanu to be equal. Macron, my hog agwaya. Security situation in Nigeria not Tinubu na account the account na. No one have where ya call game me. On the half I said, Uba, Henry na go kill na Southeast. Kelly is on ya, nothing will happen. He will release him. But only convinced Tinubu Bob able to task now. Kelly is Nnamdi Kanu. Only is all that National Security Advisor. I say, hey, bam. No. What they may be here now? Bam. And when hockey. You saw the Coca bomba, task, shape by rope at Harcourt, Bro Medugri. And when he came about it. That's the judge. You can judge the Court of Appeal justices to release Nnamdi Kanu. I transfer all of them out of Abuja. Think one on Port Harcourt, one on Medugri, Borno State. I'm not about the third one. Still, they compared the Court of Appeal to resign their decision, what they said.
ịchọkabịa kọwara gị akọwa na ndị ahụ ndị nwe obodo m gwara unu ihe m gara through, what I passed through. Ndị mmadụ ewere ọnụ ihe m kwuru tinye n'ime ọhịa wee si abịa na court na ke ha na-eme. Enwere one National Assembly member kpọrọ last time oge m mesịrị vidio m si ya na ịma ihe ka esi eme disin ihe niile na-aga na-apụgharị na balconies na-asị release Nnamdi Kanu unu dịkwa real, unu dị real, unu ma ihe unu ga-eme. Ndị Igbo, I don't know. I must say, Sunday Igbo, this and that. Sunday Igbo, a court release Ria? No. This Meti Alaman, a court release Ria? No. Case release here, you don't know. But I know what case release here. Or the age release her, you wouldn't know Kunonya Hanaya. But the man came, you don't know anything. You can't profile any solution. Fine, ndị Igbo na-apụ iche dịka Nnamdi Kanu na-ekwu na court ihe ruo ya n'aka ọwụsọ ya nwa oge emere m arrest, emere ebuzo masa edukoba arrest, mee m arrest, mee Federal Fashion arrest, mee Kanu Adams arrest, mana mgbe abịa release we ebuzo release aside edukoba release Federal Fashion as number 2, release Kanu Adams number 3. Ndị a niile release them wey ka si gara through the court. Also Uwazurike ka release through the court. Sim ka lie nne m maka na nne m mgbe m nọ na prison na m nọ 90 days m chiri azụ. Ihe ndị Igbo na-apụ iche na Nigeria maka iwu ndị akpọrọ ashị. Mana anyị anaghị aghọta na akpọrọ anyị ashị. Anyị bụrụ onwe anyị anyị bugara ndị agha kpọrọ anyị ashị. Asem ka ga-agwa nụ National Security Advisor maka na onye ọnwụnwa bụ onye ga-aga gwa ya maka okwu nọ na ọ gaghasị ịgagwa ya taa chekwasa Nnamdi Kanu ọ gasị gị I don't know about it or it's not within my portfolio, I cannot talk. Ọ ga-aba na ọ na tebụl ya ka ọ nọ. Ọnwụ na ọ ga-ekwe ya sị gị aga-release ya. Ọnwụ na ọ gaghị adị possible ya sị gị no ọ gaghị adị possible. Ka ị mara na enwe ihe ji n'aka ị ga na-adọkarịsị efe nwaanyị rụgọ ọrụ edie na esi anụwa eleghị nwaanyị aha mere ịsụ nwaanyị wepụ onwe gị na kes ya wepụ onwe ya onye administrative judge si ya na ị ga-akọntinu ya kọntinu ha gị na-abara ya ọgwụ ya nwa bere bete hapụzie ịga meet onye nyegede instruction onye pawa niile nọ n'aka. Ọ na-ewute maka na agbachịcha nkịtị at a point m sị mgbachịcha nkịtị ka emere nye onwe m nsogbu mana ị nọrọ dimkpa a na-anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụ maka ihe niile a na-eme n'ihere mana ịkwụsị okwu agaghị emere ya. Ekwuru m na vidio ikpeazụ mesị e nwere ndị Igbo isi juru ute nwere ike ịgaruwu n'isi mmiri ahụ mana ihe ha na-eche na ha gawa ebe ahụ akparịwa ha ka ma kpọọ ha sabotuas ma ọ sị na ha ewere kese gana n'ego blackmail wee ha. I think otherwise enwere ndị Igbo ga-ahụ ya, enwere ndị Igbo ga-ahụwu ya. The man when as a National Security Advisor abụghị onye ọbụla na-aga meet, so ndị ga-emit we agaruwu ebe ahụ governors only because all these governors ga-aga ịkọwara ya the security situation in their states. Ọ ndị nwekwara ike ịkpọ jụọ ha kedu ihe na-eme otu a na steeti gị. Ọwa onye ga-anọkọta gị sị ka m file pepa ka m ga-afụ ya mana achọkwa ịfụ ya a ga-enwe ka dịsị afụ ya. Ọ bụrụ na ị gaghị meet well, it's very difficult to meet such a person mana that's the rightful person you can meet if really you want Nnamdi Kanu to come out. He convinced her today Nnamdi Kanu apụtago because he convinced her ọ nọbụ ihe ọ ga-arụ upon the other security chiefs.
on my help, I convinced her about the president now, the security report is fine, it's okay, let's release him. The president didn't want anything to do that to release him. But they not only say Tinubu Jia, the entire Kojia, a man in my hand now, my hand now. When him, when he check one, it's an ambamba nako. It could have one boss or again. You know, Hammond Kanoya. As in, you know, the case is adjourned indefinitely. One Madian run a prison that town. All the has to go back to the court. In a criminate, but have you done your own part? I'm an apple on the wash. Mana, no can get. Choba wono wano koshishi. Amana ibugo osise namba. Mana osigo don bata. It continue on pressurize. At the moment I say, okay, I know something to do about it. I will do something about it. Imana the window has at least opened. If they change, also I don't the bank they won.